ụfọdụ ihe chọọ ime otu a ma ndị ilo were mee ihe ka e wee ebo ndị IPOB ajọ afa ezu mebie ndị a na-achọbụ ka ha wee mebie ihe emebibe ihe ka e wee kpọba ndị otu IPOB ajọ afa. Nke bụ eziokwu bụ na ewebere onye akpa ụjọ jee ụlọ ikpe ugbu a ma ọ bụ jide aka sị na ọ ya mere ihe a. Dịka unu si na onye uwe ojii si na a ga-enyochasị ụmụ ihe a niile mara ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ, maka na ihe ndị IPOB kwuru bụ n'iji gosi iwe ha, n'iji gosi na ọ bụ nwa ha, n'iji gosi na ọ bụ onye isi ha, n'iji gosi si nọrọ n'ụlọ gosi iwe kwa ụbọchị Mọnde na ọka abebekwa ọkwa kwa ụbọchị Mọnde onye ọbụla nọrọ site na elekere 6 nke ụtụtụ ruo elekere 6 nke mgbede. Ọha na eze pụta wee sị ndị Igbo ma ọ bụ ụmụ IPOB ha chọọ ụzọ ọzọ ka mma. Kedu ụzọ ka mma? Ha ejeghị ọgụ, ha ejeghị mebibe ihe, kama onye ọbụla nọrọ na be ha.